What professional videos are? Ala wolu wolu, wolu keji aka. Ala wolu wolu, ofisi tukudu mma. Ala wolu wolu, nejirogu na ọgbọgu. Ala wolu wolu, ọganiru mmadụ na-asụ ụsọ. Ala wolu wolu, ọnụ egwu m nke ibu ha. Ala wolu wolu, ọdụlụ ese bịafụ m n'ụlọ. Ala wolu wolu, ọsị na ọfọziri nke ego ya eme. Ala wolu wolu, ọsị na nsogbu ara ka ọrụ ụsọ. Ala wolu wolu, o ruro ife fi na-ata. Ala wolu wolu, eziokwu na ya ebudu chi azụ. Ala wolu wolu, ọdụm ka ọ na nlọ. Ala wolu wolu, ịmana ka mmadụ n'aka n'ụzọ n'oge emeghe ka mọkpọlọkụ ọza. Ala wolu wolu, o jekọtara iru jebe azụ. Ala wolu wolu, ọ rapụrụ m na mpi ụzọ. Ala wolu wolu, ọ zara okwu mkpọrọ ụlọ. Obi adada nwa ọzọ mba. Ọmụ na gị gbara iru ndụ. Meri ikwu meri ibe. Obi adada ifi ihe egbukwana gị. Onye chọrọ nke ọ ga-eme gị. Nyahụ gbadachi ụzọ. Osisi fụrụ ga-atụ mgbe. Obi adada ufere ma dị n'olu. Onye jiri ife iji wee dị. Ọ dị ka tenido nyarịba nke arụrụ. Elu echie ya uni. A na-agha ya aja. Ịbịa n'ịgbatịpụ aka gị. Ihe ọgbata ufio niile. Iro na si na-egwu ana. Ọfọ n'ogwe nwere mgbochi. Ana m eme mkpuchi okwute. Iru mụ na-arụ mmadụ. Ya ga-agba arụ n'ọnụ. Ọpụpụ na mbata gị. Isi ga-aka gị arụ. Onye suru ọfịa ya atọ ọka. Ana m eme mkpuchi okwute. Nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nkili ụmụ nwaanyị a na-ataka si ga agha na ntị si ga agha na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje akpakpa n'ike ka anyị si eje ọnụ ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ acha na-akwụ na kolota achawa ugboro afọ acha na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe nwa otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obi ada dị na gbasọfe eti ife ịmana ogewere m isi ka mbọ maka na m erikwe mgbọmgbe jiri isi ọkụ